ndị na-achụ ego n'ụzọ eziri ezi ada anọte aka. Okay, ndị be anyị unu na-anya anyị na nnukwu papa anyị nọ ndị oyibo ọsọ my prof ya bụ ọkammụta yes ihe ọbụla megide igụgide akwụkwọ gụruo na prof ihe o gosiri bụ enwezi ihe jikọrọ gị na exam mmadụ enweghị ike ịtụkwubeghị ana sị ị ga-ede exam dị taa ọ dị possible so anyị na ọkammụta Victor Anosa. Ana m eme olisa, that's what it means. Okay, ana m eme olisa. Amụrụ nwa ana asị ka ama nọ ya adị mana afọ abalị oge tere 18 something. Na-akpọzi ya afọ ilu ụtọ ụbọchị Anosa. Anyị nwasa akwụzie my grandfather. Anosa is my grandfather. Ọkammụta anyị nwa bụ ndị ỤTỌNDụ Media House. Yes. Anyị nwa na-agagharị na-agba ajụjụ ọnụ ka anyị were na-agbazi ma na-akụziri especially ndị Igbo be anyị na ndị akwụkwọ ndị Igbo yes ihe aka aja na-ebute ọnụ mmanụ mmanụ pụtara mana before anyị baa na ya bụ okwu anyị ala ka i were aka gị kọwara anyị onye bụ ọfụma. Okay. Afa m bụ Victor Ọnụ Anosa. Abụ m onye Ọjoto. Iru Eberebe village Ọjoto. Nwafọ Ọjoto. And ọ n'obodo a ka a mụrụ m n'Ọjoto. Eje m akwụkwọ n'Ọjoto n'Ogwu Central School. Sizeba jewe Ngwa High School na Government College Ụmụahịa na University of Ibadan where I taught for 38 years. Became professor 1983. You were professor? Yes. 1983. Yeah, so today, by this year, I'm 42 years as a professor. By God's grace. But even with my money, I'm major alcohol. Are you serious? Namu Nandia. When I'm not Namu Nafabu on Ọjoto. That's the worker. We have a type of alcohol. We're talking about akwụkwọ wee megide onweli isi nwanne nwoke jekwa bụrụ engineer. Last year his grandchildren ụmụnwonya 2 ụmụnwonya 2 ụmụnwonya 3 ụmụnwonya 4 these are all 5 may graduate, 4 were first class honors degrees last year 2024. From that effort I were graduates from his blood. So even Neku, I got me ọfụma because eje m akwụkwọ n'Ọjoto. Yes. At the time I know Ọjoto kita. Ịma na oge gboo ndị Ọjoto niile 100% bụ farmers. So ị ga-emetụli aka n'ala wee lie nri. 100% the farmers, my work my wife. Okay, for now the 50s, I grew up at home. When na akọni, when you go to GBA, my dad. So you know na akọni. So you know if I go see na, obìnrin kọrọ nni, which was if nyabụsị ife a na-eme for other things. Ndị na-eme ife ọzọ iri ọkwọrọ nni. 90% of them are farmers. We are farmers. Ana akọzi nni, na-etekwa nkwụ na-eme ife ndị ọzọ. Onwere onye bụ carpenter normally. So everybody, I would say 100% na akọ nni. So in that environment, onye ọbụla ga-emetụ aka n'ala wee lie nni. Imetụ aka n'ala imeli nni. Enwerekwu ndị nche. Enwere ife ọzọ ị ga-eme na-abụrụ na ị ga-emeli aka n'ala na-emezi ndị ọzọ little by little. So ọrụ ife omini mbụ ife ahụ na imetụ aka n'ala ịkọ nni n'ala weta ife a na-eli wee lie nni. So atụgharịzie nye in the other way around, ọ bụrụ onye agbaghọ mbọ n'eri. Ndị oyibo kpọrọ work and shop. And ọ bụrụkwu na ọ dị na Bible. Yes. Ọ dị na Bible. If you don't work, you don't eat. Yes. So
so onye abụ omenala na ife o ji wee nya bụ inu ji dị very appropriate na oge anwa anyị na-ekwu 100% onye ọbụla na-alụ ọrụ nwoke famili ọbụla na-akọ ji na-akọ akpụ na-akọ ede ana ịkọrọ ya ime weta. Kedu ndụmọdụ ị nwere inye ụmụ Igbo niile ma ụmụ okorobịa ma ndị anyị na-eso n'azụ gbasara ụfọdụ pụtasị na onye agwọrọ ọgwụ ego wee nwee ego na onye a bịa ka mmerụ gị oke ite bịa na mma abaghị ọgaranya maka na ihe anyị na-ekwu ikwu gị n'ọgwọ ka m shọp. So kedu ndụmọdụ ị nwere inye ndị Igbo maka omenala eji mara ndị Igbo bụ ịgba mbọ. Ihe eji mara anyị bụ ịgba mbọ. Anyị site na mbọ ahụ anyị na-agba ya gbapụta ihe na ọ bụrụ ọgaga gwuwu. So kedu ndụmọdụ ị na-enye ndị Igbo gbasara aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ ka anyị wee che? Ka m bido bụ anyị isi na anatago m ọrụ oyibo ibizi na Ọjoto kịta. Before I bịara ebe atọzi m na onye be m because of na anyị ga-apụ arụrụ m ọrụ mana Wednesday alụ m ọrụ ugbo. Akọrọ m ji kọọ ede anyị kọbere ede akọrọ m ji the day before we take every I'm managing. So now ọ na-ewute m mbụ ife na-eme kịta. I've been n'ụlọ since 2023. Ụmụaka onwezita chọrọ ime onye pụta o jee ọ na-eme yahoo. Nsịfa na ife abụkwanụ tragedy. Ka ihe akpọ tragedy n'ala Igbo, tragedy because ibe ndị Igbo na-eme bụ oge anyị na-eje akwụkwọ ịgụcha 6 ije secondary school for few of us nwee privilege. Majority ejebe ịmụ afịa, some ejebe ịmụ kapịnta ma ife ndị ọzọ. Onwere onye ga-afụ onwere ga-agụsị akwụkwọ karịba na Ọjoto ma ọ Nnewi. Everybody na-eso line oge eso wee zụwapụta mmadụ. Mana unfortunately na when you ịpụta kịta asị na ịchọrọ ide yahoo, it's a tragedy because ụzọ n'one anwa ndị Igbo anyị si abụ mmadụ kafa na-arapụ na-eso ụzọ dị it's a close end because gọọmenti sịrị na farmer emezie tolerate ifa. All those boys will have nothing to do. And meanwhile, Felipugo afọ, as we say in my language, when a general hotel, Billy, they leave my wife, my boyfriend, and not Anno. If my young boy, no one if I'm close. You may just walk about women welfare or my carpentry. So it's a tragedy. Even they made them. So I tell them that no boy in the even happy they go mad. ORİEE. I'm a queer no kabai. Or that's a make na I'm going to ORİEE ego mmadụ onye zuru ego gana igbe nke o ji Chineke nọkwa n'elu. Then ụfọdụ na-ejikwa nnefe agwọ ọgwụ. They were telling me the already nọ na-abụ ụfọdụ kwetazie bread nye mmafa ọma ekweta na mụrụ nwe ife esi ndị bi n'Ọjoto na mụrụ nwe ife etinye n'ime. So abụ afụfe a ga-eme esi mebe like afọ m ndị na-ekwu unified Igbo is working out. Emebegị unu megide ife a people aghọta ife a na-ekwu. So ọ dọrọ mma because they are losing. Like me, I was telling them no kabai on this matter. I said I left school at 29 when I graduated because I did 9 years in secondary school, 7 years in secondary school, my A level. Then my course was 5 years university. I got back tier 3, about 8. So when I left school, I was 28 years and something. I'm alive today. I've worked for 51 years. So there's why do you cut it short? So onye ọbụla ga-enwe ndidi soro ofu ụzọ onye besi akpata ego. Ndidi isoro once to sie enyi ike isikwa nke work iti na other one mana nke a bụ a close end because one day there was a time I be the letter to chere na post office dọwa ya were ego. They were doing it but government nakọta kwụsị this Nigeria. So this is Yahoo something will stop and those boys were marooned. And even Nigeria, who are going to be the successful businessmen tomorrow? Who are going to be the professors, the lawyers?
because everybody, and is what is paining me is that it's like the whole of them are na-abanye n'ime and ụzọ adịrị ya. So ifu na-eme dị mma ọzọ ọjọọ and onye ma ife ga-esi na ya pụta. Nna anyị kwudara ka mụta gọzie the Prof. Obi bụ m sa aṅụrị na nnere anya oge ị na-ekwu na ịnatago ọrụ oyibo and na-ekọrọ ji Yeah, I did. before you wee bịaba Lagos. I did. Onye be gị na-akọ ya na-atụtụ akwụkwọ. She retired principal. Birite. She's a retired school principal n'Oyo State. Igbo ndị ọma na-ege ntị unu n'anya ọ nwunye Prof dị ya, retired principal. Yes, n'Oyo State. N'Oyo State, onye nkuzi. With a master's degree. With master's degree. Mommy, o nwere ndụmọdụ ị nwere ike inyekwana ndị nne maọbụ ị nwere ike inye ụmụ Igbo gbasara aka aja na-ebute ọnụ mmanụ mmanụ? Ife nwere ike ikwuta na ya bụ na mgbe ụfọdụ ọ na-esikwa n'aka ndị nne. Ịfụ ka nwa si eme omume, ị nwere ike ịkpọchighi azụsịa ife dị etu adịrọ mma. Gị nwa kwudorie ya pụọ, ikekwa anya ji ekpata ego n'ụzọ na-ezighị ezi ka ha wee nwee ike wee na-eri nri. Mana ọ kwesịrị ka nne afọ bịa ọkpọ nwa ya mgbe ụfọdụ marị atụ si onye dị etu na na-ekwe ka ezinụlọ dị etu asị wete. Ọ chọọ ka nke farasa arasa na o kwesịrị ime ife ndị gboo na-emegasị wee nwee ike wee kwudota. Ụfọdụ etu si n'anya ụfọdụ nwa ada ejekwuzide ọrụ nke a na-ekwu okwu ma aka mmeta ma nke nwa aka aja ma ihe ndị ọzọ. Ụfọdụ ọrụ na-arụ ọrụ, ụfọdụ ada arụ ọrụ n'ọchifo ụtụtụ ha agbapụ. Ikekwa nye ya ọrụ sọnwe anọ wee fe ọ na-eme ego bara anya aka ọ gbanawa ọ malụ ife arụti ọfụma. So na m nekwuru anya na ihe gbasara ndị nne na ndị nne ada adọ ụfọdụ ọfụma, ọ na-eme ife na-adịrọ mma farapụ afọ merie na-aga. So ọ bụrụ na nne afọ na-eme ife dị mma, nwa ya na-eme ya anya na ndị be anyị na-eji atụ ilu na ife nne na-eme nwa ya na-eme ya. O nwere ebe nna ekwuru okwu si na nne bịa ọ na-abara nwa ya si ofere ka ndị a si enwetasị ego na-akwado ọfụma ka o soro fapụ apụa. So ọ na-akwado nwa ya ịgbapụ n'ezi jee n'ezi a jee ghọta ego ọ batara ya n'ụlọ ka ihe wee na-aga. So na ndị nnekwa nwere their own problem ihe gbasara ụmụaka fa a na-azụ. Nwaanyị nwere ike ịpụ n'ụtụtụ ya afụzi ọzọ ọ bụrụ n'abalị o jesi pụta iwelu nri cherie nri o buru nri rie. Ịma njụ asị a kedu ife o ji eme ya na onye dị and nke ọzọ inekwu anya ndị oyi anya na ya na-aya akpagharị fa bụkwa ndị ezigbo mmadụ fa sikwa n'ụlọ dị mma wee pụta. Ihe afụ nwaanyị ka ọ na-eme ife ọjọọ ikekwe isi ajewe akwụkwọ today mee ihe dị etu a ọ bịa o soro onye ọzọ ọ bịa ọ na-amarị ya atụ si ife ọfụna onye a na-ewebata ihe n'ụlọ na ya nwa ada ewebata na ga-ejugodi etu o si ewebata ife. Ya mgbe ụfọdụ nne a na-aga na-akwadoro nwa ya si na ji emere ife na-adịrọ mma. So na etu si wee n'anya ka ụwa si aga kịta, ndị nne esiri ike n'ihe gbasara ezinụlọ maka fa na-ejide ụmụaka fa were ugbo mebie fa tie fa na high level ebe ha ya ejeje kpatanyawa ego ka o wee na-eriju afọ. Ihe dị ya mkpa bụ ife ọ ga-ewebata n'ụlọ, ọ bụkwa ihe nwatakịrị ya eme wee webata. Mgbe ụfọdụ enwere ike ofu nwoke jide ego eju ya aka, nne ya na-asị ya na onye agbata n'ọdụkwa ya ka arụ dị ya mma. Nwoke bata n'ụlọ chọrọ iri oche nye nwoke ife ọ na-akwadowere ya efe ya ma egenu na nwata ka ọ kpọrọ wee pụọ ọ kpatasịarị ya ọ na-eri. So afọ ya ka njọ mana ịzụ nwatakịrị azụ adịrị ya mma ịzụ azụ. So na mụnwa feel that na ndị nne were part to play n'ihe gbasara ụmụ. Lọlọ ka mmụta onwe ihe anyị na-adị ekwu onye kwute nke dị mgbe eme gịnị ikwuru ọfụma ikwuru with experience maka asụ na experience with the best teacher.
o were bụrụ ihe mmụta nyere ndị nne anyị na ndị nne ndị ọzọ niile. Yes, onye anyị mezina ụmụ ya encourage nwa onye a na-eme ụta, nwa onye a na-eme ụta, ịchọghị dị ka nwa onye a, ịchọghị dị ka nwa onye a. There is no competition in destiny and in life. Enweghị onye ga-adị ka m and enye m adị ka mmadụ. Aga m abụ onwe m, onye ọbụla ga-adị ka otu ya na chi esiri kwekọrịta. So anyị na-ekene gị na nnukwu ndụmọdụ, ọ bụkwa obere ndụmọdụ oruru ife. And if I can put in a word again, if dị na ya bụ ụzọ niile afasị achụ ego gbagọrọ agbagọ, ọ dịbụ before, mana nke dịzịkara dị egwu. Ife niile chụrụ ụdị ego anwa ada anọte aka. Ife niile chụrụ ụdị ego anwa adọrọ eziri ezi, ma ndị gbagara ọgwụ ma ife ndị which happened even in the 70s and 80s, ada anọte aka. When ndị ọgbọ nwụgoro ebe 30 years ago, 20 years ago, but here we are by God's grace. So ndị na-achụ ego n'ụzọ eziri ezi ada anọte aka, because ife na-emebi iwu, they do all kinds of things and they get repercussions, so father anọte aka mana gwa ụmụazị kịta father ekwe. So let us do the gospel. I like him because na-ekwu ya n'ụlọ ụka anyị more than 3 times. I was telling my priest, Malifi ga-eme maka ife a. Initially he was a bit hesitant, but he has started talking out, because it's a problem. So okay, ụmụaka pụta ambition of abụ motorcycle. No, well, but you see them could I want to go back to motorcycle and agba n'ojuzu. Wow. You're not asking that what is the ambition? You said you can. Na nchịkọta obi mbụ sa aṅụrị ịma na akwụkwọ nsọ si na nwunye anyị ga-abụ onye inye aka anyị. And I've been happy oge m mere anya fụ onye bego n'akụkụ gị. Maka ụfọdụ na-emejere ịnụ nwaanyị kama anyị anụta onye inye aka, anụta onye nkapa aka. So I wee sị ka anyị jụọ ọnụ ya asọ ka ugo mmụta Idemmiri North and South. Ife onye ruru oge ya abụghị ụsa. To be a professor is not no, it's not a joke. Ọ ya agụgide akwụkwọ, ịgụcha akwụkwọ agụba gị na ya nụba. I know. Ọ dịrị nata ya wee nata. I know. Ọ dike na mmụta, ọ dịrị izi. Yes. So anyị wee sị ka anyị mmadụ kene na onye be gị anọ n'akụkụ gị ebe a, onye inye aka gị ka onye nkapa aka. Well, you can see that aka m ejiri eji. Aka m dị mma. So ọ bụrụ onye nkapa mụrụ ya ma anyị si Ọjoto bịa, mụrụ ya ma anyị wee bịa. Nekwa nwa ya ebe ahụ. Obere nwa ya na nwaanyị. Ọdụdụ nwa na nwaanyị. Ọkwa ifuru ya. Ịnụta ọyị gị, nụta nwaanyị Chineke debere gị. Orube isi. Irube isi bụ nke ndị oyibo na-akpọ ịdị loya. Yes. Ọ na-ekpere gị ekpere na-asọpọtụ. You're not supposed to pray. You're not supposed to. I'm 82. If 82 years. We have been married for 50 guinea. 50 guinea. 55 years. 55 years. 55 years ka di na nwunye a biko. Ka biri na-ebi wee ruo na nka. Ịgba mbọ gị bụ nwaanyị, ịkwa ibi di gị ugwu. Menata, ị na-efe di gị as your king. Is a duty of the husband or the wife. Why the wife Ndị Igbo na-achụ ego, ndị Igbo na-eme ọfụma.